Because only went this video, a matter of share button. Only obodo bia can nye advice. If you say can nye advice because of number one. Na no nke na-ekwu na video na nụrụ nwaanyị n'umu dị na Nnewi. So many no gonde Nnewi ka ewu ọga anyị nwoke ka ewu. Number two, anụrụ nke ikwuru na edo 34 years. So many no onye nji 3 years plus weto na mmenye ya advice. Onye nji 3 years plus weto mmenye ya advice. Emulate executive. Success ahụ enye mkpọtụ. You make too much noise for just ifebu. You make too much noise. You make too much noise. Amom ife na aka obi iji enye mkpọtụ. Amom ife na aka obi iji enye mkpọtụ. Mana gote na ife a na-agwa wu na onye nwere ife ada enye mkpọtụ. Wopụ aka ebe Zion Ministry nọ. Wopụ aka ebe Zion Ministry nọ. Ese na J-Park na gọvanọ eziokwu ha na Ebuka Obi na-akwụfụ ụgwọ. Ngụnwa mbaka ọ na-akwụ ụgwọ. Mbaka ọ na-akwụ ụgwọ. Because if ị na-eme ewu na iso mata ya asị ha were eme ife ndị omenala na-edifendi ndị omenala. This 100% against Zion. Onweghị ife Zion Ministry meru na awụghị ezigbo ife. Meru na awụ ezigbo ife. Ọsụkwe Ebuka Obi pụta echi niile kegide akpa rice keri eke bata na ụmụnna ya. Ịka ya afọ ife ya ekwu. Na on opportunity a ifenya na mbaka ji wee pụta. Ọ bụrụ na like ka mbaka. He shows you switch over to side mbaka. He will use that opportunity because name and mbaka nwekwa number a great number of people na follow. E what go? Mbaka ukwa a spiritualist nwekwa numbers okanko. So he shows you take advantage of numbers ya mbaka nwelu ki we fight Ebuka Obi. Ayi mu ife na-eme. My brother brag is na. Abrag is na. Asizna na gafege ebe na ami. Onwe ebe na ami gafegol. Ọwụrụ nọ ni megido comedy wee lụta obodo rice onye obodo ọwụrụ na nwetara contract kịta ebe ya supply 5,000 bags of obodo rice kịta agwa ole need that bags of rice n'ụtụtụ echi niile ya supply nwe concentrate build wa business establish go ọwụrụ na ị ni megido comedy we je mepe business season shore na retirement. I want to tell you that no nwere ndị mee na business mara anya business ofuma mara ife ha na-eme na business we bata into content yi na-eme. So kiri ife ya ekwuzi ebe ọnwụ na ebe ị nọ kịta were ama n'enu na arrive go no nwere ndị si na that place no nwere ndị ebe ahụ their starting place we na-abịa ebe ị nọ. In other words, ịmalụ na ọhọmma niile pụtara n'ihu akwụkwọ ka ọ wa agụ shọpụtara n'ihu akwụkwọ. People like you bidoro ime content ya with kirikiri phone ụmụ Symbian phone na ndị otu megide wee gota iPhone 6 Plus megide gota iPhone megide wee end ya n'ebe ụlọ nọkịta phone unu ji wee na-eshoot apart from ndị ji camera shoot. I nwere idea na onwe ndị bidoro ime content immediately general ha iPhone 15 Pro Max wori ozugbo wee maybe ha na-eme because na ha nwere passion for people to hear them. You got to go or general 14 Pro Max or general of nnukute phone or S22. I brag is na my brother. Onwe ife ebe ọ na ifiru na ịnọkịta ebe ọ na ifiru na ịnọkịta suppose re nọrọ ị na-ekele Chineke ịnọlụ ị na-ekele Chineke. I brag is na ị na-brag too much for a small boy because ọ nwata ka ewu kịta ka m confirm na ọ nwata ka ewu ịghọta na ife nji wee na-agwa gị fa because na nnukwu ikwuru na-aga ọgọ na Nnewi nwee ma na ọga anyị nwoke ka ewu ịghọtago nwee ma na ọga anyị nwoke ka ewu nwee nnukwu ikwu na 34 years nwee ma na at least na onye nji 3 years and weto na mmenyenwu ya advice. Abragis na onwepụrụ ife nwere. Executive is a good example for you to emulate ezege ada enye mkpọtụ ezege ada eme dragging ezege ada agbasaga ezege na-emere onwe ya ife ọ na-eme and inene level of success that guy if no far bigger than ife na-eme kedu ife na-enyere mkpọtụ ịlụlụ unu na village unu na 2020 n'ọka etiti bụ unu na 2020 unu ana ka ịlụlụ unu ana ahụ ịlụ ka J-Park ịlụlụ ezege lu duplex go duplex na Ọnịcha ọ na ife the level ogodo no nwere ebe na ala unu ezega alụ edebe go to duplex olugo duplex na abụ debe and other things because o nwekwara other things ọ na-eme
ya gwa anyị na ebe iruru na anụ nwozi ife na-egosi anyị n'iwu akwụkwọ imepe obodo rice gosi anyị n'iwu akwụkwọ executive mekwara ife a nwekwa ife ndị ọha egosi anyị n'iwu akwụkwọ ọ enwekwa biznes ebe o tiri ego ọha egosi anyị n'ihu akwụkwọ so people like Apama ha big guys ha Ogbuefi anyị gote ọkụ ha ndị ahụ nọchie ya n'onu ha ya mbaba dị very big oles na onye achọghị ịma level ya mbaba ya n'onu ha ngụnwa pụta na Facebook everyday bịa na-enyegharị mkpọtụ uduzi too much wepụ aka ebe Zion nọ ife ahụ na-akụzu jee paaki ha of ịtụkwa guilty of it. Are you going to confirm to us now mba ife na-ekwu maka jee paaki na Mbaka also na-akwụghị ụgwọ ka ị na-edefend ya ka decide ka ije zuo n'ime Mbaka maka na ịma na Mbaka nwere numbers ka ị were ewe fight wee Ebuka Obi nwere numbers my brother onwe onye nwe ụmụazị ịghọtago nwere onye nwe ụmụazị calm down pipe low na onwe ife eji mkpọtụ eme onwebere ife na megolu that is the only thing m na-agwa onwebere eziokwu na nwa obere nke imegolu ya ada ebughị isi ọdụụka ọnọnya wife imekaicha n'alụ enye contract kịta agụ supply ya 5,000 bags of obodo rice tomorrow morning ihe menwe in fact this afternoon ihe load nwe buru bịaba iji wee gosi une ka na idiri put more effort ọbụrụ ide enye mkpọtụ ịghọtago ọbụrụ ide enye mkpọtụ ebe ahụ ifiri une arrive go nwe ndị bidoro ebe ahụ wee bata na this content ị na-eme mana content ahụ ife nyere gị iji wee mee ịghọtago so ori pipe olu enyezi na mkpọtụ agwara ngụ na ife gbasara Zion nyakpụghị ufi arụ na a lot of ndị omenala nwere ike na-akụrụ ha aka but don't forget that Christians nwere the largest number so few people ha na-akụrụ ha aka ahụ ndị take advantage of ife ị na-eme ka ha wee nụkwa ọgụ ha na-anụbụ mbụ they are using you as a tool to achieve ife ha na-eme I'm nothing more ị akpụ onwe gị ufi arụ na reduce onwe gị to zero maka ife ị na-eme it is an advice ịghọtago onye ala na-agba egwu n'ime afịa ọ ndebe ha ka ifele na-eme ịghọtago ịma ife na-eme onwe pride goes before fall bring down your ego wotunata ego rekọdụ niile ịkpọrọ na school blah is that anything ọ bụrụ anything onwe ndelu SUG president SUG governors ha nọkwa somewhere ha nọcha somewhere ha jụrụ ebe niile ịghọtago so pipe olo my brother pipe olo wepụ aka n'ebe Zion nọ ịya ado onwe gị ufi arụrụ ana ihe eso onwe gị ufi arụrụ ana I personally myself I may defend Ebuka Obi because of no ọpụrụmụgwọ or no mere anything even they defend there because na oppression ndị mmadụ na-enye that young man the very difficult therefore only the mmadụ learn their voice happy ọ na-eme arrange miracle gbasara esi na onwe ndị na-leak information which information ka na-leak gwa ya ofe information since iji wee gwaba ya na-leak information eje na-enye back information onwego a single information editor inyegolo anyị n'ife Ebuka Obi mere if not accusation of RNG prophet RNG nka that is the same allegation enyegolo every prophet nọ na Nigeria including Mbaka so kedu ife nke Ebuka Obi iji wee gorie n'isi ọdụ ka asị na onwere tedo soja leave that young man alone you don't want to go to Zion jebe ebe ị na-eje ikweta ha na agụ mmụọ ikweta ha na eje ụka ikweta ha na agụ mmụọ ikweta ha na eje ụka ịkwụ na middle na manipulate mind both side a na-eme ha ncha na ọwụrụ ofufe everyday ịpụta na Facebook na-amagagharị for somebody can start life enwepụ ife imelu just raise ego na comment je mepe ebe na bag rice agwa kịta go supply ya 5,000 bags of rice kịta ihe menwe ogosiwo na ịkara ebu put in more effort ka irugodu somewhere ọ na-awụ comedy ka imebere wee gota nwa moto izizi ịgbara onwe ndị gota na-alụ moto before ha wee gota ring light sef ha na-eti fonu na so ori pipe olo na o nwere ife iche just wolo a boy Chineke raise from nowhere o raise from the dust wolo comedy na phone wee gbara Christmas so abịa ebe abịa na agba anyị na-ewu gono ọ na-ewu nka